Maggi, if I enter your motor, pem pem pem, ebe! Ma nne m, you go follow me to shout o, pam pam pam. Ah ah! Georgina Ibe, Deti na-etiko, Rita Edochie, bịa nụzara president o, bịa nụzara president o, nga ka m ga-anwụ o, nga ka m ga-anwụ o, ya ewu mbi na-eso ọdụ, esore m ọdụ laa, esore m ọdụ laa, ebe ebe nne moto gị amaka. Hey, eruole m ka ube. Wow. Did you wee wee on your body? I whoa whoa, not we. Past participle. Past participle. You wo wo wo. Water water no. Water, water. Hey, God. We are cooking a meal, man. We are cooking a meal. Please Yes, don't sir. miss this one. Stay tuned. If you are not following my page, you are missing a lot. Go to Facebook now. Go to Facebook now and follow that Anokute Longinus and fans. You will not regret you did. Yeah, we have Peki Wire now. Make a go again. Peki. All right, thank you. These are the new companies. The media man. The media man. Okay, media men. A fellow war man. War. Ndị ndị nya onye na-akpọ m. All right, that's it. Our boy one side. Our boy one side. Our boy one side. Oh, tọọ Chukwu siri ike. Na m ibe igbe nlele. Ị gaji agaji ote. Emi itele ndu báwo ni ti fi ṣe ti ṣe? But let's go back to my house. Ka ị gara atụ ndụ. Yes, ndụ ndụ kpọsara n'ime ụlọ. Ndụ kpọsara n'ime ụlọ gị mana adị m agawa aghara. Ije m niile na-abụ ije mmiri. Walk of water. Wait, oh. Ọgọ ọwụ gịnị? Elee ihe ọ? Eh, ihe m hụrụ masịrị m. Elee ihe ị hụrụ masịrị gị? Behind the bars. Behind the scene ga-amasị O nwekwara ya o. Behind Under the grave ha ọ ga-amasị gị na ma ga ewedi nwayọọ revive ọ. What is the problem? Amara m ihe ọjọọ ihe ọma Elee ihe ọma ị hụrụ? Lekwa anya lekwa anya awụ ma gụkwa onye ahụ. Go and verify. Go and verify. Ekwenụ m Adịkwa enye sisi. asonye hụ ihe ọma bie ya ọma ihe ọma eri Ị aka. ga-ebi ọnwụ ọma. Gị ka bie ọnwụ ọma ga rest in peace. Ọ na ị ga-eme ihe njọ olee ihe ịkpọ ya agaji. Elee ihe ọma na ihe m na-eme njọ ihe ọwụ. Tinye atọ nọ. Enwe ihe Tinye atọ nọ. tọn godo azụ. Elulu ụwa mee. Kele ọwụnụ. Elee ihe o? Ọwụ. Eche ma mgbidi Jeriko adana na Baịbụl. Ọ, Onye Ee. onye mụ na ya kwa agaje. Odumaka gị. Kewe oduga aja. Onye ọdụmega. Ọgụdụ edili m biko. Ya eduru gị gawa. Are you turning back? N'ala ala m ihe ka ibu na-azọ ọtọla m. Ihe ugwu a na-arị atụ egwu aga m arịli ya. Ọgọdụ Rita Edochie. Ihe ewu nwaanyị be anyị ife na ife. Ịlada mmiri. Ịlatọpụ ịla agba. Nonsense.